amabo. Ekweku amabo. Aha! Odi koya adi. Nampala, Gekeno Tinuruo, Nagorumofo, Nuboti Tamabu first year, first May Camugolofo, Weluquano Jadirumi Bonine Nama, Dijalobo Doibo, O Jadiru Namao, Dijale Bobu Nabeje de Sinani Bohonia, O Jadiru Namao, Mani Nonimie. Come peru fi buze, ebe fi bwejenejo, kuzo come perie, kumi ibo burego nata, kabiafo lambure gonata, kairibe gonabani, gekwanuntie, ndibo ni no de jinjime pinio, wajadiri wakebonyi ibo mwaho, wajadiri wanyi bonyi ibo mwaho, ababu no de biafula mano na kangodiri aname erueno, Tawu me kivo mabeberi mwafi bwe bobu no na kivo mabeberi ivo mabeberi nenu meri na meri na kanyo ya dirunu mao Odejiji akpa kurumu Igbo banye umu Biafra mbanye ndi jeru ugwu Awusa ndị nọ n'ugwu Awụsa na n'ugwu ka ekwe na akụ na-ekwe serugwo n'elu mmiri na-ekwe na ibe na-eme na n'Igbo banye unu abụkwa ibe na-eme na n'Igbo banye ndị ọchịchị ekwughị okwu ndị igwe ekwughị okwu alụ na-eme onye jebezie n'ilo bụrụ konvoy ọtụwa ụjọ onye jebezie n'ilo bụrụ onye ọgaranya natarụ na banye ọnọdụ n'ụjọ nye ka m ji agwa ndị Igbo ndị Biafra niile okwu ndị ọchịchị ka ama na ibe ji emenya bụ ibe ka anyị nwee Biafra nke anyị nabo ka anyị nwee anụ Biafra nke anyị nabo n'oge na-adịrị anyị mma na anyị nwee ye mmụọ na-apụ apụ agwara m ndị Igbo anyị ndị jere ugwu Awụsa okwu na-abụ n'ibe na-eme na n'Igbo anyị biko dodonue ndị n'ugwu Awụsa kpacharụkwa n'anya malụkwa na otu unu siri nọduo maka na ya makwa ebe agha nwa na-abịa na n'Igbo anyị ebe o ji ebu ahije maka emekata ibe nwa na-eme ala sụrụ ndị Igbo n'ugwu Awụsa ndị Igbo n'ugwu Awụsa agwaburu m unu na mbụ su na onye ọbụla natababa anyị ebe a na dị nso mana unu jụrụ ajụ na-ekwe na ibe a na-eme uche unu dịkwa ya amawa m ebe agha nwa je eje esikwa m n'oge nwa na-agwa ndị Lagos okwuo ndị Igbo anyị ndị je Lagos gekwenụ ntị n'odeji njimetibedo asị m alaba ladikpọ Tradife abịa niile nwere na Lagos ndị Igbo nọ n'ime tikwa na ezigbo ndị nche maka ụna abụgo ka o chiri dị n'ala Igbo be anyị amakwa m ebe ọzọ ji esi lejuru maka ọ dịkwa ka o ji esi dị ha ebidokwa gbawakwa abịa ọkụ biko dọchikwanụ ndị nche chikwa na ezigbo ndị nche ka ọ hapụ ịbụ na anyị tacha abụbụ ọ bụrụ ibe nalụ n'iyi ka ọ hapụ ịbụ na anyị tacha abụbụ ọ bụrụ ibe nalụ n'iyi ndị gbara pụlọtụ na Lagos ekpochisi mmiri ozukwene nke unu ruru ezugbo na tọbazienụ na ndị Igbo be anyị na-adịgbo ibe niile adịgbo mma ndị Anambra na tanụ be anyị ka emebazie investimenti na be anyị na nke unu mere eme n'ozugbo ọ na-agba anyị taba abụbụ tacha abụbụ ejide abụbụ anyị tarụgbu anyị ọkụ n'ike uche unu dịkwa ya Odejiji mmụọ na-apụ apụ o tiwara ụzọ n'ala mmụọ were ugo wee lọta Odejiji gaa n'iru ọkwa ozi ka m bịarụ ka m sie n'elu mmiri ozi m sielu n'elu mmiri
ụmụ Igbo kpacharụ n'anya ndị Biafra kpacharụ n'anya onye ọbụla otu onye si n'ọdụ bie uche unu dịkwa ya uche unu dịkwa ya ebe n'ebe ebidogwa igbu ọkọlọtụ nwaka Nnamdi Kanu si eti mkpu ọ na-eti ndị Igbo niile kpachara anya ọ na-eti ya bụ mkpu mechaa na ole jirigbo mana ọwọ ngọlụta nwa onye ọbụla biniri n'iko megide abụbụ nwafọ Igbo tarụ na Lagos ka ọ nwụgbuo ya onye ọbụla biniri n'iko megide abụbụ nwafọ Igbo tarụ n'ugwu Awụsa ka ọ nwụgbuo ya ndị be anyị ndị jere ugwu Awụsa ndị jere ugwu Awụsa ndị jere Lagos onye meziri investment ebe ahụ nke anyị mere ezugbo natabanụ na n'Igbo be anyị ka anyị mebezie nya bụ ibe maka na ana m ajụ ajụjụ ụmụ akwụkwọ niile na-agụ n'university ka eji ebe ba ji enwetadị ọrụ na bagụcha natabazianụ na be anyị bịa rụọ na onye nwe anyị kwuru ihe na ọdịgboro anyị mma ọdịgwo mma ọ na-eji ndị m kwuru na mmiri na ọdịgwo mma kwedere unu m ise